Gọọmenti steeti Anambra Adola aka na ntị dọgara ndị nke na-awakpo na gọọmenti wee na-eme ihe masịrị ha ka ha gbaa mbọ sepụ aka enwe n'ofe ma bụrụkwazị na ọchịchị na ugbu a n'ime steeti a n'okpuru onye ndu ọkammụta Chukwuma Soludo bụ ndị nke agaghị anabata nya bụ ihe chacha chetachara osote gọvanọ steeti a bụ Dr. Onyekachukwu Ibezim bụ onye nke dọrọ nya bụ aka na ntị mgbe ọ gara njem nleta na mpaghara ebe si na-agbasa mmiri na Ọnịcha ma bụrụkwazị ebe ọtụtụ ndị mmadụ gara n'ihu wee dakporo ana gọọmenti dị n'ebe ahụ wee na-alụ ike masịrị ha. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị aka. Sote aka na-achị steeti a bụ Ibezim na-eche ihe kpatara ndị mmadụ ga-amanye aka na ihe gọọmenti nwe werezie ya ka ọ bụrụ nke ha wee dọọ aka na ntị na gọọmenti Soludo agaghị agbachi nkịtị ka nke a mee. Ọ gwara ndị ahụ na n'oge na-adịghị anya na ọchịchị Soludo ga-agbanite iwughachi ya bụ Ọnịcha Water Scheme maka iwetere ndị mmadụ ezigbo mmiri. O were ohere ahụ wee kwupụtakwa uchu gọọmenti a dị iwugharị akụkụ steeti a dị iche iche ka ọ kawanye mma. Ka a na-agba ya ajụjụ ọnụ, onye youth leader nke Ọnịcha North Maazị Ogbo Ọgazi kenere gọvanọ Soludo ya nakwa osote ya bụ Dọkịnta Ibezim na-amụma dị iche iche nke mara mma ha na-eweta iji wee mee ka steeti a bụrụ nke ga-akawanye mma. A nọrọ na njem ahụ wee wụpụ ihe ngwunye egwunyegasịrị na ya bụ ana gọọmenti nwe ma dọkwa ndị landlord biche ebe ahụ nakwa ndị nwegasịrị ụlọ ahịa ebe ahụ bụ ndị ụlọ ahịa ha na-anọchi ụzọ ka ha gbaa mbọ wepụ ya.